Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi tubelu n'Oraifite. Or we call Makajugo. I'm an ancient high priest. I'm onye isi nchụaja na Ugochi tubelu na temple. Anyị na-agba afa mmiri emi lụkwazi ọlụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ faith without good work is dead. Ị gaa n'akwụkwọ ndị ụka ọbịa n'akwụkwọ James chapter 2 verse 26 ị ga-afụ ihe nkọwa. Nke bụ eziokwu bụ na ọtụtụ ndị mmadụ aghọtara how things work in creation. Faith alone is not enough for you to move from point A to point B. Any faith at all, whether Igbo spirituality, whether any other faith at all, you must match it equal with action, good work. Or work in which you know how smart you work. So, na in nature, that spirituality is all about because of the because of all. Therefore, if you do I can tell you without missing words, no, they here to draw. My mission here as Eze-Ana is always tell you the truth. The truth, Bona. Ihe mmadụ ji enwe okwukwe na-enyere mmadụ aka inwe good morals, faith, conviction. Mmadụ dị spiritually alive. Yes. Ihe ọ ga-enyere gị aka bụ to help you to build your morals. And moral ahụ ihe ga-eme ka inwe ka ịghọta how things work and respect onye ọbụla. Mmadụ na-ebe ya right kwụsịrị ka nke onye ọzọ bidoro. Moral ga-enyere gị aka ịghọta na ịmara ihe ahụ ị chọrọ ka eme gị na-eme gị na ọ ga-adị gị mma imere onye ọzọ. Faith, moral, and spirituality is very rock on anybody ọbụla chọrọ ịbụ a good human being. All because of na enwelu moral condition of people in Nigeria and Africa in general ka eji wee ndị mmadụ ji ebi ndụ etu sọrọ ha. Ihe ndị a niile bụ ihe anyị ga-enebe anya. The solution for we Africans and solution to we Nigerians. So pay attention. Nkụzi dị a tata gbara ezigbo ọkpụrụkpụ mana ihe ị kwesịrị ịmata bụ na ọ bụrụ na anyị mee anyị mere anyị gara ihe niile dị anyị n'aka. So etu ọbụla ị chọrọ ka ya tomorrow dị bido tata build how your tomorrow will be. Nke bụ eziokwu bụ na etu ọbụla esi ga tomorrow gị dị ka ọ ga-adị onye gbukọ uche ọlahụ n'ala ọ Igbo adịghị ka ọ bụ. Meaning na ọ bụrụ na ị chọrọ ka ya tomorrow dị good ibigo tata rụpụta ihe ị ga-eri n'ọdịnihu maka na mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Galatians chapter 6 verse 7. So James chapter 2 verse 26 kwuru ekwusie ike na okwukwe ọbụla inwe kwenyere na ya ma dị practicalize ya is action. Ọ bụrụ na ị practicalize ya ihe ị na-eme is all about babash ọ bụ nwere ihe ọ ya amịta. Ihe ndị a ka anyị ji maka ya. Before we dive into today's lecture, important announcement. I am on the month of October. Our monthly ritual for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. This time, everybody and I join our chum or online down the temple. They show to go in the temple, Chuaja, go for Kubioku, Sidri, the all over the world. To a Kaisi, the last day of the month, I get in Bay Lomana Hamadum. Better temple, Chuaja to entities of powers. Jeneben Chuaja, Buim, Mokazi Saraka. One that Chuakwaja, Makanaja, Cariro. So I'm only interested in you lie, but we don't want to see when I'm using Jack Enota. Chat me on WhatsApp 0805 7837672 or 08138243 Yes. Now let's dive into today's lecture proper. Kena Esuela, entering in Esuela in a life. I ain't welcome on I had to go keep playing me. Now sticky in Esuela, name a twaka share button. Can do so a weekend from the horse's mouth. Ekele gomdiri na-esonyela anyị n'ụbọchị tata ka anyị gabazie n'iru metụ aka na share button gwa ndị ọzọ ka ha nwee ike nụ from the horse's mouth. Now, ihe nchọ ka nkọwala gị bụ ị gaa n'akwụkwọ James chapter 2 verse 26 ọ sị, and I quote, na okwukwe na-enwere ezi ọrụ nwụrụ anwụ n'onwe ya. Okwukwe ọbụla, faith ọbụla, conviction ọbụla or spirituality ọbụla ị nọ na ya, you work it out
Work out your faith with fear and trembling. You must understand etu ihe si alụ ọrụ n'ụwa. Chukwu okike pụrụ ime ihe niile ekesigo ụwa na ọ na-atụrụ onye ya. Then, gwazie ndị mmadụ the principles that governs this universe. Enwere principles. Kpatara na obodo anyị bụ Afrịka na-anachighị azụ ma Nigeria na-anachighị azụ bụ anyị nwa merie. And onwere mgbe Chukwu okike kere ụwa ga-eji aka ya bịa medoro anyị ihe. Ka mmakwalụ ga-ata enwere principle that governs this universe. Chukwu okike emegie na nwoke na nwaanyị nụrụ di na nwunye na a ga-agọzi ha na ha ga-amụta ọmụmụ mụbaa. Mana the action dị n'aka gị nwa nwoke ma nwaanyị nụrụ di na nwunye. Maka na asị na ịnụ nwaanyị dị n'aka mmadụ ma ịmụta nwa dị n'aka Chukwu. Yes. Mana gị nwa na nwoke ga-eme ekiri action. Ọ bụrụ na ịnụta nwunye gị idebe for decoration, o nwere ka ọ ga-esi mụta nwa. Ọsọ gị kpegide ekpere, ọsọ gị bujere na mountain je nọrọ, it's not possible. Ntị ọ dị. So o nwere actions ị kwesịrị ime dị ka mmadụ. So ọtụtụ ndị mmadụ na-apụta na-bastardize spirituality, na-bastardize faith na ọ dịrọ necessary. Ọ maka na ha ghọtara how things work. Obodo dị iche iche na mpaghara ụwa dum don't joke with their spirituality. Mana ihe mere ha bụ na ha na-abalansi ya. Ịghọtara ya? Ọ bụrụ na ịbụ onye na-aga spirituality oge ọbụla ije tọrọ n'ụlọ ụka. Ikpe ekpere n'ụtụtụ jee ya morning mass na ọ bụrụ ndị ụka. Jee ebe ahụ n'okwu ndụmọdụ. Jee na kpee ekpere gị briefly. You go to your shop. N'ebe a ka Chukwu ga-esi gosi gị. Ị bụrụ onye bụ onye ọdịnala ịgọchi ọfụ ụtụtụ ijee n'ihu ọrụ gị. Agwago m ụnụ times without number na ihe a na-akpọ legal tender is man creation. Chukwu jere n'ụwa sị unu merie n'ụwa, dominate ya n'ụwa, mụbanụ. So onye guy the mandate to procreate. Procreate ya bụrụ sọ ọmụmụ ịmụta nwa. Procreate wa anyị continue na-create more things na-aga n'ihu. Ọkwa anyị nwere Android now. Ọkwa anyị nwere mansions, modern mansions, unlike etu ọ dị na ancient time. Ọkwa eziokwu is creation of man. So etu a ka ọ dịkwa n'ihe ị chọrọ ka ọ na-eme na ndụ gị. Whatever that is imaginable is achievable. He created here tomorrow. My today was created years back. And my tomorrow, and may create here now. And I have my vision. And that vision now what that is driving me towards that direction to achieve that vision. Obrona, he did not plan anything, he's planning, you are planning to fail. He who does not plan is planning to fail. Ọtụtụ ndị mmadụ ga-amata na ọ bụrụ na Nigeria ga-adị mma, anyị nwa ga-eme ya. Chukwu okike ga-agosigo anyị mma na njọ. Mgbe anyị bidoro moral value anyị dị very right, anyị kwụsị celebrate ego. In this life, onye ọbụla chọrọ celebrate onye nwere ego, achọrọzi ịma ka onye a si nweta. Therefore, onye ọbụla na-agba mbọ ka o nweta anyhow. Even ndị nọ na gọọmenti, onye ọbụla chọrọ ka ọ embezzle ego ka o wee send ụmụ ya abroad for the zeros lifestyle. Therefore, ihe o kwesịrị iji wee mee ka obodo a dị mma bara onye isi bara onye ọdụ o were ya na ezinụlọ ya na-eri. And the damage is still from families. Because a na-etofe ife etofe. Tụọ nnọkịta mmadụ enwere ike inye m bribe ka m vote within the election. But I can't tell gbasara other people na mụ na ha nọ. Ụfọdụ nwere ike oge election ụfọdụ ga-anara ego, ụfọdụ ga-anara akpa rice, ụfọdụ ga-anara whatever ka ha vote against their conscience. But I'm going to go that level. You want to believe you, I vote for you. Now, all this in the electoral umpire, a count. Give one with the Italian office, you look by Iriangari. So, Keruka is operating on a moon. Why? Kerebe the moral value. No. Today, here in Nigeria, Benani, Bukana, Chegasa. Especially the family angle, because no family, and my one them mother, or to them mother, they had blame religion. As some know spirituality very unique in my own pattern. And want to make it that they blame Christianity, no hawa, Melani, they were I don't do the to Buddha's yoke. I high Merumanyaka, Karian came Merai, Nchodi. None daughter what are Okanyari. The half was on us. Ni wuna anyị ga-ahapụ ihe anyị jide ebube. Also, anyị wụ ndị Nigeria na ndị Igbo ka ndị ọcha colonize. Ndị ọcha colonized India. I have been to India. But they did not touch their religion because they held their religion firmly. He colonized us but don't touch our way of life.
But I want to swallow everything. So our moral value is very down. On doke can Dutch colonize over 60 something years now, 65 years ago. Can't we change how we want to live? Onye make mistake, I'm all responsible. I am what fault. I say no on the Watarayoka. The Watarayoka that left how many years ago? Yet the knocket on the bishop on Nigeria Bonocha. On the church leaders in on the by. Kai was any blame religion. Problem I when I brought religion, but the problem. A moral value I very low. Yam one when they blame on do come on a high bell. See I may be OBI, I may be high devil. Yet I go introduce you how I celebrated their own ancestors instead of our own. They got it wrong. Kita malgo. Mara muchigaria. Maybe the right thing. So etu akọ kwa kita ha bịakwa na moral life a etu anyị si alụ di na nwunye na Igbo ha mebie may introduce their own nuclear system. Mana anyị nwa ndị Africa ndị na-achịkọ ezinụlọ nwere extended families. So our way of life, we are not supposed to swallow that one. We leave that one for them. They have gone. We can change. So let's stop blaming Christians. I don't blame Christianity. I don't blame everyone. No, individually we make change on our own. So gịnị ka na-ekwu maka ya na ndị na-achị anyị na-abụ onye rigoro ozuru ego dịrị ọha niile ga-edebe maka ezinụlọ ya thereby making ụmụ ya lazy in future. Ọ ndị ọcha emekwu that one. Nke anyị mere onwe anyị ọ karịrị ihe a na-eme anyị. So ihe na-ekwu bụ na mana families ga-adịgoro mma maka na family, good family ga-produce good society. Good society ga-produce good governance. Ọ bụrụ eziokwu. Onye ndị na-achị anyị nọ n'okwu ọchịchị taa ọ bụrụ na families ga-asị bịa corruption na ori dị na ha na-ezu na gọọmenti ọ bụrụ ori dị na agbụrụ ha ka ha bụ badia esikwa ka elect onye ọzọ oge election na ha abịa onye anyị elect kwa ga-esi n'ọnwa wee bịa ọ bụrụ kwa onye nọ na society anyị dịkwa corrupt ọ dịkwa dị continue corruption. So what are we talking? So my own is that okwukwe ọbụla onye nọ nwere okwukwe ọbụla feti ọbụla nọ n'ụwa na-asị mmadụ iruo na gọọmenti ozugbo ori. Man, not that the whole system had to go bad. Entire people in society is not they go corrupt. So all you go corruption continue. I will go naturally make corruption because you do KCM. So here now the problem I face over there. So for me, you believe moral value I can go to standard. Now to offer the Igbo family can achieve bastardize. I can tell you the way the marriage about marriage more family values. Ọtụtụ ụmụ anyị ga-asị gị kọrọ who marriage help, who husband help. Ha chọrọ ide ebi ndụ ka ndị ọcha. Ma chefuzie na ndị ọcha nwere good economy. Yatago na nwoke na-anụtụ nwoke ibe nwaanyị. I can tell you next 50 years na Africa ọtụtụ ndị mmadụ ama adịzire dị ịnụ nwaanyị ma ọ ịnụ di. Mana ọ nwere one thing na-achọ ka mgbuo ya ka ọ bụrụ amụma because na ihe unu na-amụle emulate ndị ọcha na-destroy ihe anyị Igbo ji dị ebube ezinụlọ. Malụ na ndị ọcha nwere good economy mere na gọọmenti na-akwụ nwaanyị mụrụ nwa n'ụlọ ụgwọ na-akwụ nwa ya mana economy ya adịrọ like that. So ị ga-ata ezigbote afụ gụwa onye na-asị gị who marriage help gị na ọbịa nne na nna ụmụ nwa ịmụcha nwa ịba ya akwụna maka na mgbe ya azụ ụmụazị nwere ego ihe ejuzu ya ịbịa ya Facebook yọba ego yọwa ndị mmadụ ị ga-atụwakwa gị ọzọ ị na-eme ihe asịsị eme na-eme in order to feed their children. Who is deceiving who? Ka anyị kwụsị na ịmụta ihe ndị ọzọ ọ moral life anyị dị very low and ihe niile anyị na-amụta ya mụrụ na circumstances differ. That is our problem. So ọ bụrụ na okwu ọbụla ị nwere na ya tinye ezi ọlụ na ya na ezi ọlụ a ga-enyere gị aka okwukwe ọsọ ya bụrụ na ị nwere okwukwe ọbụla na-asị ndị mmadụ mebe ihe ọjọọ mana ọ bụrụ na ị tinyere ezi ọlụ na ya ị ga-atakwa afụ. Okwukwe gị can not just give you money ma ọ bụrụ na ị nwere ezi ọlụ ga-eme ka ị nwee ihe ị na-alụ mụta key into a system that will make that system to start paying you. Take my moral value advice. Ụfọdụ n'ime unu ga-eje chọba oke ite ịrụzie n'oke ite ndị wayo ndị ọdị ka ọdụ ga-egwuo wayo nara gị ego so na oke ite na-arụ ọrụ enwere ihe ọ na-alụ because ọ scam ego ihe scam takwa ka mmadụ scam kwara gị ihe karịghị anya ịgodo mmụọ ịgodoro arụsị ịgodoro entities of powers pụtaba n'ụzọ adịrị ya mana nkwuchi ihe ekwe ihe m kwuru tii n'ijekwa ebe ahụ scam gị gwa gị na odesi ma erughị oke oruru ma okwerughị oke ihe wee abaghị onwere ihe ị na-alụ abụrụ ihe ya sustain gị because ọdụrọ proven na ọ ga-sustain gị throughout the rest of your life.
chọọ ihe ị na-alụ nwee aka ọrụ ihe anyị na-alụ ga-enyere gị aka wee kwụrụ n'ụkwụ na-abụ ka m kwụsị ebe a inwe ajụjụ ma ọ na ịchọ ka agbara gị afa mmiri bi WhatsApp nọmba ị ga-enweta mbụ 0805 7837672 or 08138243871 na ya na screen gị ga-afụ nọmbas ndị a mkpọrọ. Let us pray. Ekwem na Chineke, ekwere m na ọ dịghị ihe siri m ike ka Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwuoke pụrụ ime ihe be with you all. May Chukwu nke Africa bless you all now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.